Ehi o ji awụ mmadụ na-ata afọ mibere mkpụrụ o nwere mmụọ na-achọ ya na ọ na o mibere mkpụrụ o nwere mmụọ na-achọ ya mana ụbọchị ọwụ na o megidere m ya mkpụrụ ndị amara udo siri m mkpụrụ a achọgharịba ya ndị ga-ekwutọ ya abịa ndị ga-achọ ka akwatuo ya abịa ihe awụ omume ụmụazị Igbo mụtara na-emebi ihe na mmụọ before ikwutọ mmadụ onye mere mkpụrụ mara ụdị mkpụrụ ọ mere ọ mịa ezigbo mkpụrụ ịgwakwana ya okwu. Don't go against a man that the Lord has honored. Mmadụ niile ama ekpere mmụọ ị na-ekpere and ikpere ọdịnala ahụ do or die. You understand me? Mana ọtụtụ ndị mmadụ nọ na township mgbe ọwụ na ọdịnala si ọdịnala asị ya mgbe ọwụ na mmụọ si ya mmụọ asị ya and ị nabeghị ebe unu mee ụdị ihe ahụ mana ị nọ na be mmadụ na-eme ya kama na onye mebiri nke mmadụ nke ya ada amị mkpụrụ. Ọtụtụ ndị mmadụ emebichago nke mmadụ na-echezi ka nke ha mị ya mkpụrụ. Ana m achọ ịgwa gị eziokwu, mkpụrụ onye kụrụ ka ọ ga-ahọrọ. Ọtụtụ ndị mmadụ akụgo mkpụrụ mgbawa obi, unu ga-ahọrọ mkpụrụ mgbawa obi. Ọtụtụ ndị mmadụ etinyego solo n'ime ọtụtụ ezinụlọ, mkpụrụ unu mịa ọ ga-awụ solo nyere unu. Mana ana m achọ ịgwa gị na mmadụ na mana mmụọ ihe marọ maka ya ikwune maka ya kwuo ihe ma onwe ihe mmadụ bịa kọọlụ gị na ọdụ ọcha na-enema na ọdụ ọcha n'eziokwu akọọlụ gị na ọdụ ochi na-enem na ọdụ ọchi n'eziokwu mmadụ bịa gwa na mmadụ wee onye ori na ọ na-ebi ajọ ndụ. I bring that person close. Olu ụbọchị ndụ nyere ya ihe were ego ọmarọ tii n'akwa ahụ jecha afịa wepụta ya dobe ya kpọọ m sị m na o nwere ego ya fụrụ n'akwa m nyere ya wetakwara m ya mana onye ahụ onye a na-agwa m na ọ na-awụ ihe gaa ofue etestigo m onye a more than 10 times now fụ na onye a dị faithful kama na o nwere ndị achọrọ ka obi nye ụda ka ọ dị n'ime ndị mmadụ ọtụtụ ndị mmadụ maka na ịfụ na onye a na-amị mkpụrụ nwata kpakarịa ibie na nkụ asị na ọ kpọrọ n'aja ọfịa maka na ibe gị gafere ya gafee na the position ebe ilụlọ ọwụrụ a na-enemi nyere ya ọwụrụ ajọ mmadụ nyere ya na-enegodo onwe gị chọrọ ka mmadụ daa ka ị wee kwụrụ ndị chọrọ ịdọwa mmadụ ọdụ wee stand ya. Ana m agwa gị that your days are number ịmalinwu maka onye ọhụrụ chọrọ ka ọ kwatuo mmadụ wee ligolo amalinwu mana onye ọhụrụ na-efolo sọpọtụrụ mmadụ onye na-alịnị ka ọ rịa ọfụma ga-alịnwu ọfụma mara mkpụrụ ị na-amị ka ọ wee gaa ọfụma maka okwu ekwusiara nwa ihe onye kwudoro onye ọ na-agalụ Chukwu ga-akwudoro ya. Ọnwụ na mango a udo o si amị kịta afụ na mango a na-amị adị na mkpụrụ dị na mango a ga-aba ụlọ olu echi agafeta m ebe mango a dị jide ukwu mango a gbutuo ya ihe niile ọ mere achabela acha ga west. Ọtụtụ n'ime ụlọ akwụdogo ka ihe mkpụrụ mmadụ mere wuru west mana ana m achọ egwu ụnụ na Chukwu awụrọ mmadụ. Mkpụrụ anyị mere ama west, mkpụrụ anyị mere ga-awụ ihe ọma nyere anyị, mkpụrụ anyị mere ga-emepe ụzọ, mkpụrụ anyị mere ga-awụ ihe ekene. Onye si na nke anyị ama acha mgbaga ama aba nke ya ime, onye kwuru na nke anyị ama adị ya mara na nke ya ama adị. Ụbọchị ọnwụ na ụmụnwa onye ka nwa obi ezu chewere mmadụ ka ọ dịrị ya njọ ihe ọjọọ mere. Ụbọchị ọnwụ na m chewere ka m nara mmadụ nke ya n'ike ihe ọjọọ mee m. Mana ana m achọ ịgwa gị onye ọbụla ga-akwụdoro mmadụ mana ife mana mmụọ nọ ya ebe akpara nkata ka e wee kwatuo nwanne ihe nkwatu nọ n'ụzọ ya, ihe nkwatu nọ n'ụzọ ya. Kama ihe m na-agwa onye ọbụla ka mkpụrụ ị na-amị eto n'ụjọ gba mbọ ma ihe ezigbo mkpụrụ hapụzie ihe ndị mmadụ nwere ike ikwu hapụ ọkụ ha nwere ike ịkọ mana ọkwa maka ijeta aka anyị ejeta aka mana ọkwa maka ime ọfụma anyị ga-eme ọfụma. Ụjọ atụkwana gị nwakwu na the right track. Ị na-atụzi ụjọ na ịmị ya mkpụrụ na onwe ndị ga-egbutu ya ụjọ atụ na gị. Ọ sị gị hapụ isi na ọka ka ha na-eto afịfịa na ọka ka ha na-eto oge owuwe ihe ubi days are coming. O telosi aka the time is coming and I pray for you that you will succeed. Ndị ilo gị ga-anọ na-enene ha ma enwezi option than to follow you. O telosi aka mana ọ ga-enwe obere oge okwu ekwuchara ṅụọ iyi mgbaga adịghị ya.